chiri ya zere ndụ mmiri ndụ azụ mmụọ na-ekwu eziokwu Chineke. Eme vidio m chọrọ itinye ọnụ gbasara ya, and achọrọ m onye ọrụ na-ege m ntị ghọta na ihe m chọrọ ime ewu my own opinion and my own contribution nke mma. So gbasara okwu nwanne anyị kwuru ife dị n'ala, o kwuru okwu ya gbasara ọgwụ, okwu ya gbasara tinka kwụkwọ. So achọrọ m ịtọpụtasị ụmụ okwu n'ole na n'ole okwu ndị m chọrọ ikwu ihe banyere ya. Nke izu o kwuru gbasara ịgwọ ọgwụ, ghọtara na ịgwọ ọgwụ by force nature. Emeghị onye nwere right n'ụwa ma ọ nwere ikike by force nature, because ihe ọ na ị na-eme n'ụwa ahụ nature ka ị na-ele anya ka o mere gị ihere otu a ma ọ ihere otu a. The same thing ọ dị na-echu aja nature ka a na-achọrọ aja, nature ka a na-agwọkwara ọgwụ. And enweghị dibịa nọ n'ụwa ga-aga agọ otu a sị na-ama nga agọ mmiri, enweghị dibịa nọ n'ụwa nwere ike ịga agọ na ya da agwọ ọgwụ. Maka okwu ndị Igbo na-agwụ ere ugwu dibịa, agwụ ere ka eji mara dibịa. So ihe a na-achịkwa ihe eji mara dibịa bụ ịgwọ ọgwụ. Everything dibịa na-eme 90% bụ ọgwụ ka ọ na-agwụ. Ịkpọrọ ịchụ aja o, ịkpọrọ ikpe ire ọma o, ịkpọrọ ịga ọfọ o, ịkpọrọ ikpe ihe ọ na ịkpọrọ ya bụ ọgwụ ka ọ. Maka ọgwụ simple, achọrọ m ka anyị ghọtagodo the meaning of ọgwụ. Ọgwụ bụ eme agwụ ihe ọnwụ na ị ga-eme ka nsogbu dị otu a ị na-afụ ma ọ na-eme ka ọgwụ ka ọ kwụsị ma ọ ka o belata ya awa ọgwụ. So ọgwụ abụghị a na-ekwu okwu ọgwụ, some people lebe onye oke ite, lebe anya ibubo, lebe anya udu akọ mmiri, ọ bụghị ya awa ọgwụ. Paracetamol, Panadol, ihe ndị a niile ewe ọgwụ. Adịme ndị na-abịa ekwu si na ọgwụ adịghị erere onye ọbụla ma anyị na-aṅụ paracetamol gbaa injection ọgwụ ọya na. So mana ka m gaa n'ihu na ụmụ okwu ndị okwu gasịrị gbasara ọgwụ. Den o kwuru na ọgwụ na mgbe gboo na ọgwụ na n'ime ọfịa ka a na-adawa ọgwụ. Ọwa ọgwụ ile ka a na-adawa n'ime ọfịa, emere ọgwụ a na-agwụ adawa n'ọfịa. So emere ọgwụ a na-agwụ aga n'ọhịa dawa for reasons just like arụsị. Arụsị ma arụsị ị ga-afọ n'ọnụ okwu mmụọ, ị ga-afọ n'ọnụ nnukwu osisi ndị ọhịa aga ebe ahụ na-eme ya. Emechaa onye na-emebi mmụọ abidi ya, ịghọtara. So otu a ka ọ dị. Then o kwukwere so n'obodo ya na ibubo ọgụ na ọgwụ na mgbe gboo na ndị Igbo chi igwu ọgwụ na ha na-agbakọta ọnụ gbụwa ọgwụ. Yes, eziokwu ka ọgwụ. Ihe ọla ndị Igbo na-eme mgbe mbụ a na-agbakọta ọnụ mgbe ahụ ka a na-eme igwobi ike n'ofosia dị ma ọkọ ya. Mana kịta mgbe mbụ ka ndị Igbo na-agbakọta zipụ mmadụ akwụkwọ, ọ ga-agụta akwụkwọ, ga-amụta ọrụ, lụọ, kụziere ndị ọzọ. Ndị Igbo na-agbakọta dịpụ ụmụ okorobịa mba ha agaghị amụ ofu ihe ma ọ ga-achọpụta ofu ihe pụta. Kịta na otu ụka bịara ghasasa everybody, tinye onye ọra na-agbagharị, onye ọra na-ezezi ibe ya eze, gwa gị na onye ahụ na-enebighị, onye a na-achụ gị, onye a na-achọ ime nke onye ọra na-ezezi onwe ya eze. Dat ihe ahụ ụka kakịrị etiri ka dịkwa n'ime ndị Igbo tata. So ọwụ ozi na a na-agwara agwụkọta ibubo ọgụ ọnụ. Kịta zi na ụfọdụ na-agazi ụka kịta abịa na be m na be nna m kịta ndị na-agwụgwọ ndị na-eme ọdịnala most of them na-ezocha ezo, some na-eme ka aghara ịchọ na chọọchị, a lot of things. So that doesn't mean na enwe ọgwụ m ga-agwụ iji wee zọrọ onwe m, agaghị m agwọ ya. Nchewe mgbe ọha niile ga-agbakọta, obodo niile ga-agbakọta kwete na a ga-agwọ ọgwụ ka obodo dị mma, just like mgbe alụwa ọgụ ma ọ enwe nsogbu n'obodo dịka o si kwu na mgbe gboo. Wukwa eziokwu n'obodo na-agbakọta so na emere obodo na-achị wepụ anyị ka anyị gwụọ n'ọgwụ dị otu a, ka anyị wee chekwa onwe anyị, ka anyị wee merie ọgụ a. Mana ifugo na ikwu kịta na n'otu Igbo si kwuru na kwudo kịta, ụfọdụ ga-asị gị na ha na-aga chọọchị, ụfọdụ ama nkwe. Maka gịnị? Ihe mere na-eji kwe n'okwu ọgwụ asịkwa ọgwụ agwasa ihe ndị mụrụ Nollywood mere gbasara omenala Igbo na ihe ndị ụka mere gbasara omenala Igbo. Belivuo na ikwute ha okwu ọgwụ asụ na ịchọrọ igbu mmadụ na onye ọra gbasara ọgwụ igbu mmadụ ka ọ bụ otu a moto si dere ka ọgwụ si dere. Mmadụ onye rụrụ moto for transportation, imekwe mistake moto ga cause you accident, egbuo m onye na-anya ya, gbuo m ndị ogbu, gbuo m onye na-agara onwe ya. Otu a ka ọ dị. Enwe ihe ọna nwere ebe o si dị mma, nwere ebe o si dị njọ, ihe ọna nwere ụtọ, nwere ihe mgbu dị na ya. Aja a na-achụ achụ otu ahụ ka ọ dịkwa. Nwee nke wee force nature. Ihe ọnwụ na ị na-eme ọgwụ ị na-agwọ nkiri ihe ọgwụ iweta mgbọrọgwụ, weta mkpa akwụkwọ, weta nke a, weta nke a, weta nke a, weta nke a, hibe ya, kwubi ya okwu so na ihe a ka ọ ga na-arụ gị na ihe ga na-enye ya ka ọ na-emere gị ihe dị otu a. Mkpebi covenant iyi okwu kwuchara aṅụ iyi na ọgwụ ka ọgwụ ga-alụrụ gị, ditentịn ka aja ga-anọ. That's why ji wee kwuo si na nobody has power to by force nature. O kwụsị na ịgwọ ọgwụ by force nature. Nwe onye nwere ike by force nature n'eluigwe ya.
Nature, you offer nature what it takes to render a particular service to you. Simple. Just like otu esi wee nwee motor or generator. Ịchọ ka generator rụrụ ọrụ, you follow the procedure. Ị ga-agba ya fuel, gbaa ya oil, then ihe niile plug adị ya, onwe ike start ya nye gị ọkụ. This is how nature works. Ọ bụrụ na ị chọrọ ka mmiri zuo, for example, enwere mgbọrọgwụ na mkpa akwụkwọ ma ahịa ga-ewekọta mee otu a mgbaa ya ọkụ, mmiri ezowe ma mmiri ahapụ izo. Enweghị mmadụ ha na-egburu ya, emeghe mmadụ ọ na-ewe, enwe otu o chidere na ya na-aghọta. So ya otu o si wee dere, enweghị ihe nwa mmadụ ekweteghị na mmadụ nwere ikikere ịba force nature. Maka ịhụ nature nnechi na ị ga-eme ya force ka o mee ihe ọ na-ekwesịghị ime. Mba, ọ ị ga-ama ihe ị ga-eme nature ka o nwee ike mee ihe ahụ nọ otu o si wee dị na otu o si kwesị esi wee dị. So o kwukwere na ụfọdụ ndị mmadụ na dibịa nwere ike nwee ọgwụ mgbe o buru ibu na compound ya, nwere ike na-anụ noise, na-anụ nke a wụrụ na ọgwụ na-eme ya. Otu a ka o si dere na everything. Ihe ọ na spirit na-eme noise nwe ụwa ọdị ọda. Ọ bụrụ na ihe iwe a gbara na be oketa ma ebie na ọ ma ịga na okwu arịsị ma na okwu mmụọ na ahụ, can see anything, can hear any noise. That doesn't mean that the noise ya arụsị ya ma ọgwụ a na-eme na egbu mmadụ ma ọ emegide mmadụ. All spirit ka ọ bụ. And spirit makes some sounds and make more movement spiritually. And in some instance, somebody will experience the noise or the movement. That doesn't mean the movement here more noise here no lead to even more harm on somebody. No. O kwere sị na a na-edebe ọgwụ n'ime ọhịa. Yes, e nwere ọgwụ a na-edebe n'ime ọfịa. Ọ bụghị ọgwụ niile. O dipendere ihe ọgwụ a nara na otu ọgwụ a si dere. Ma ọgwụ a na-edebe n'ime ụlọ. Ọgwụ a na-edebe na compound before gị penetrate, gị pass somebody's compound. Edebe between the compound, between the gate. Ị pass ha na-enwe ihe ọjọọ iji ọgwụ neutralize ya dị ọgwụ ọjọọ nke iji abịa. So anyị na-ekwu ihe a ka anyị makwa na otu esi nwe ọgwụ ọma ka esi nwekwa ọgwụ ọjọọ, otu esi nwekwa aja ọjọọ, nwekwa aja ọma. So ọ bụ sọsọ ọgwụ ọjọọ ka enwere. Eme ndị ọrụ na-ekwu ụfọdụ sị ọgwụ ahụhụ omenala na ọ bụ chọwa aja. Kedu ihe bụ aja? Aja bụ ihe i nyere mmụọ ma ihe i nyere mmadụ ma ihe i nyere the nature ka o mere gị ihe dị agha. The same thing na ọgwụ na-erikwa aja. Because onye gwọrọ ọgwụ na-egburu ya oke ọkpa ka ọkpa anyị na-egburu ya bụ aja ka ị na-achụ ya bụ ka o nwee ike lụọ ọrụ, ka o nwee ike nwee ikike from the nature ka ọ lụọ ọrụ gị ihe a gị na nature kpebiri through that ọgwụ a. So ị gaghị anaghị ekwu maka na plane na-enwe plane crash. Isisie na plane adịghị mma na ndị bara plane nwere plane crash, plane na crash ya esi na plane adịghị mma na ọ bụghị so na sayensị makwa na o so na ihe na-enyere mmadụ aka. So ọgwụ bụ ihe mmadụ ji enyere onwe ya aka, ihe mmadụ ji eme ka ihe dịrị ya isi, just like motor, just like plane, just like bicycle. Ihe niile ahụ human creation ka ha niile ha bụ, and they are meant to render human service. And enwere some certain power, enwere some certain helps nature, help nature ya wee enyemaka from nature nwee ike oge ji be make move. Ọ mgbe ị na-agwa dị ụka ị ga-ama otu ị ga-esi attract nature ka o nwee ike tinye aka ka that thing dị perfected. Just like na nature anụghị ụgbọ mmiri na the nature mere ala na ụgbọ mmiri wee na mmiri ka ọ ga-aga. Iburu ụgbọ mmiri tinye n'ala ọma nga, because of the nature may accept na ọ na mmiri ka ọ ya aga. The same way with ụgbọelu, nature arụrụ ya may ya accept, nature may accept that na ụgbọelu ahụ n'ikuku ka ọ ya efe na ma mgba na iro ka moto. Ihe ọnwụ na a na-aga, ihe ọ na-eme works with nature. Ọ na work with nature ma work. Ọ na nature may accept ma work. So enweghị ihe nwa bụ na mmadụ mere force nature. No, ị ga-eme ya, nature may ya accept based on law of similarity. Na ọ otu a etinye nke were nke ha support akwado m ka nke a ga otu a nature akwado ya ọdịire. So otu ha ka o si were dị. So otu a Igbo si wee dịrị kịta na enwe ka Igbo si dị, ala Igbo si dị na les ma ọma laghachikwere na otu ahụ si dịburu na gboo na-enwere ike ikwu ekwe kịta sị na enwere ọgwụ a chọrọ ịgwọ kịta, onye ọ na-agbata onye ma nke o ji weta, onye ma nke o ji weta akwụdede kịta ịkọ ekwe ahụ na enwe ndị na-agazi ụka, enwe ndị bụ Kristian fada, enwe ndị bụ night, enwe ndị bụ fere fada, enwe ndị bụ reverend sister. Na-achọ ha nwa na-agụgodo ọgwụ na-emegodo omenala, ha achọ ka amata. So ịma nkwetezi maka ya, ị yaghị eme ihe ndị kwesịrị ime. Enwe ọgwụ m ga-agwọ na wee dọrọ onwe m nsị mba na obodo anyị niile ga-abịa ọnwụ na ha bịa ha na ma mmemme. No, adịghị eme ya eme, adịghị eme ya eme. And ana m ekwu ihe kwụsị ike, enweghị dị ka ọgwụ ego. Ọgwụ mmadụ egwọrọ ka mmadụ nwetebe ego. Ihe mmadụ na-achọrọ aja na ihe na mgbụrụ ụka o nyere gị aka na ihe ị na-eme
enwe ihe na-agbochi datin na-eme ka onye datin gide gbochidebe ka datin gbochidebe ka ọgwụ amaja gbochidebe ya so enwe ọgwụ ọ ga mmadụ gwọchia kịta na ọ nọrọ ofu ebe ego na-abịa ọ dịrị otu ahụ adịrọ ịghọtara adị n'obodo anyị ebe a mmadụ a na-agwọsi ọgwụ were mmadụ tinye na ya ma were pasị mmadụ tinye ma ọ bụ onye dị ndụ ma onye nwụrụ anwụ maka anyị na-akwanye mmadụ gwuri nne anyị kwetara na mmadụ nwụọ lie ya n'ala fuli ọwụ maka na machụarị bịazi ndị mmadụ na-aga machụarị mgbe mbụ mmadụ nwụọ ozugbo ha esi between 24 hours o gbukọta ego 48 hours elie nye ha kwado maka otu esi akwa ozi ya so ọkwa ụdị ihe ndị a niile anyị gbalagara n'ụka this division divide rule anyị ji gba ọsọ n'ụka ka nna afọkwa na-ewetakwa n'omenala tata a ga-asịgụ ndị ahụ ndị ọgwụ na ọgwụ adịghị mma ndị asịgụ na ọrụ aja na aja ka a na-achụ ise ntịrị ka ndị ụka na-akọ ndị nke asịgụ na before you go to heaven you must go to Jesus Christ ndị asịgụ mba before you go to Jesus Christ you must go through Mary will contact Jesus will contact God ndị nke a na-akọ n'elu ndị nke a na-akọ na ndị nke asị enwere ọkụ mmụọ ndị nke asị ọpụ gatịrị ka enwe ndị nke asịgụ mba na eluigwe na ọkụ mmụọ dị n'ọnụ ụwa na Armageddon fight so those things enweghị one unify or unity system enwere chiri na Christianity na Igbo kịta mgbe mbụ ndị Igbo so omenala dị bịara ndị ka nke anyị wee kedere anyị ihe ndị na-asọ ka ndị ọzọ na-eri na baa kịta enwe ihe anyị na-asọ kịta ịma nchụwaja tinye datin ịma ngwa ọgwụ tinye datin so ya ihe ọnwụ na onye Igbo ga-eji concentrate na ihe ọnụ ọ na-eme so ọgwụ agwọ ọgwụ the meaning of ọgwụ agwọ ọgwụ ịgwọkọta ihe gwọrọ m abacha gwọrọ m ji gwọrọ m anụ ofu ihe ọgwụgwọ ahụ maka gịnị na onye na-agwọ anụ awụsa ọsọ anụ ka ọ ga-adị n'ahịa ahụ ọ gwọrọ ndu ga-adị ya ose ga-adị ya ụtazi ya adị ya ihe dị iche iche ga-adị ya ya mejikwa ya na a na-agwọ ya agwa ndị achọ ka onye anada different test apart from anụ ọ ga-atọzi sọsọ anụ maka a na-agwọ ya agwọ the same way ka ịbụkwa na ịgwọ ọgwụ iweta ahịa nka weta ahịa nka weta ahịa nka weta ahịa nka weta ahịa mgbọrọgwụ na mkpakwa na enwere nejisi enwere ikike nechọ tiri ya na iwere nka mee nka nechọ permitie ya onwe ike lụọ ihe dị otu a ị na-afụ ya enweghị ihe arụ ma ihe ọjọọ dị na ya olesi onye gosikwere nke ọjọọ dịara ya nwa ị na-aghọta so otu o si the same way na o si dịrịkwa kịta na even def na ndị na-efe ihe dị n'ife agbara ma ime mmụọ ebe mmụọ dị n'obodo kịta mgbe mbụ bụ just like otu esi sokwa na ada na-efu onye ada agwọ ọgwụ mgbe mbụ eme ndị na-abịa na ga dibịa kịta for instance na-aga ka ha gbaa afa agwa ha na eme alụsị nọ na be nna ha ma agba nọ na be nna ha agụrụ na agụ iji wee sifu na onye nọ na eme agbara ahụ onye agha enwe onye na-emesi dị agbara nwe onye kwetaziri famili ọ dị n'aka agago chọọchị ha achọzi ihe ime ka e ga-esi nyezi dị agbara mana before you must go to the onye na-enye agbara nri gwa ya na agbara dị otu awara gị n'afa ma alụsị dị otu awara gị n'afa lee ihe asị ka imere ya ọsịghị oke ngwa bịa emere ụbọchị dị otu ime mana kịta lot of agbara dị otu a ndị na-eme ya anọghọzi ndị na-ekwetazighị so ọkwa dibịa ga-enyekwere ya aka kpọtuo mmụọ ahụ n'ikuku nye chọrọ ya aja but it was not the best way to feed that mmụọ enwere eze mmụọ enwere eze agbara enwere na-enye data mmụọ nri so ịma nkwerezi maka na onye na-enye mmụọ ha nri anọghọzi ịma give for another way to feed that spirit ịma mme ya otu aka ọ dịkwa na ịgwọ ọgwụ ịma nkwere maka na n'oha obodo na-agbakọta gwuo ibubo gwuo ufio gwuo oke ọgwụ dị iche iche ha ji echekwara onwe ha ji echekwa the community afrasi mere the beat na ndị gboo na-agwọ ọgwụ na mgbe gboo and ọ nwere ihe ọjọọ they are doing it for their own safety and protection otu aka ọ dịkwa individually since na ndị gboo kịta ama njikọta uto ụka abịago divide and rule abịago ama njikọta nwa onwe ha na-agwụwa ofu ọgwụ ga-echekwa nwa obodo enweje nke m ga-agwọ ga-echekwa ume na my family a na-eme ya eme nke m ga-eme na ga-echekwa ume na my family chekwa mụ na onwe m ka m ghara ịdị ha ka m ghara ịdị attacked I will do it ma ntiri gboo na ndị gboo lọghachikwere n'ụdị mbụ so yes ka ha jikọtakwa ọnụ nsokwe sọpọtụkwa maka ọgwụ ndị gboo na-agwọ mgbe anyị unity awa ofu onye na-agwọ ya ọkwa onye na wetebe ihe iji wetebe ihe ị maara enwe nke iji weta onye nke iji weta enwe nke iji weta ihe eji agwọ ya awụ sọsọ na ofu onye ma ngwụ kama ọ bụ enwe nke iji weta ka o nwee ike dị ugwu sie ike tọọ ọchịchị ọ bụrụ na ndị gboo mara iwu mgbe aha na onye ga-agwọ ọgwụ individually na ọ dara iwu obodo mgbe aha asị data ndị gboo na-agwọ ọgwụ unity bụ na enwe unity battle agwọ ọgwụ unity to the that doesn't mean na mgbe aha na ndị gboo na onye pụta sị na ọ chọrọ ịgwọrọ onwe ya ọgwụ iprotect onwe ya na ndị ihe ọjọọ ka ọ bụ na ndị gboo ga-asị ha na-agwọ na dị ọgwụ na-arụ ka ọ bụ no that time kwana mgbe e nwere individually ndị mmadụ na-akwụkwọ ọgwụ individually ịchọ ịgwọrọ onwe ọgwụ individually gwọrọ ọgwụ individually achọkwa ka agwọ nke obodo apụta akwụkwọ nke obodo kwe otu o si wee dere so enwe nke bụ bad enwe nke bụ njọ
so ihe niile ahụ maka ọdịmma Igbo. Ọgwụ nwere ihe ọ na-arụ, aja nwere ihe ọ na-arụ, agbara nwere ihe ọ na-arụ, alụsị